ndị be anyị ọkwọ nọ na Sokoto ka nke anụnwa unu fụrụ ebe a kịta anụnwa na-eme ebe ahụ Nnamdi Kanu nọ nga o wee bụ na ndị unu fụrụ ebe a kịta anụnwa na ndị Boko ndị a na-aya ndị Banji nyelufa 24 hours wee gwafa na fa bukọrọ ngwongwo fa ka fa si na vileji fa wee pụọ. Ndị unu fụrụ kịta anụnwa wee gbaa ọsọ ndụ fa wee bukọrọ ngwongwo fa ma nne ma nna ma ụmụ agbọghọ ma ụmụ okorobịa ma ụmụazị. Ebe unu fụrụ kịta abụ ebe fa gbatara ọsọ ndụ fa, ebe a dịka ụlọ akwụkwọ, ebe a ka mmadụ niile unu na-afụ ebe a kịta ya ada alahụzi, ebe a ka fa ya eji wee merugodu befa wee luzie mgbe nya bụ ife ya ebi. Mgbe m amaghọ mgbe gọọmenti ya agbatara fa ọsọ enyemaka je chụpụrụ fa ndị Boko. Ebe unu fụrụ kịta ka fa ya ada esi nri, ka fa ya ada alahụ, ka fa ya ada eme ife niile. Ndị mmadụ nọzi na kọmentị wee na-ajụ kedu ka fa ya esi wee na-efidi famili fa. O na fa ya ejezi na-eme bizines fa na-eme, ndị nwere ife fa na-eme, o na fa ya emezi ebe a ka fa ya anọgidezi wee ruo one mgbe na ụmụazị na fa ya da ejezikwa nke bụ akwụkwọ ka ebe a ka fa ya anọgidezi nya bụ ife wee bie ka ya da ekuziri fa akwụkwọ ebe a ka nne na nna fa ebe a ka fa ya da emezi bizines fa. Unu n'anya unu ya afụ moto ndị ka na-abịa abịa, ndị nke aka na-ebutu ngwongwo fa na moto unu ya afụ ma ndị bụ mechin fa. Ndị mmadụ nọ na-asị kedu ka a ga-esi wee nwee gọọmenti nya mmadụ inwe mmadụ na-esi mmụọ na ọ na-abụzi nọ ndị Boko na-edisaidizi na-ekwuzi ife ya eme na Naịjirịa. Kedu mgbe ndị gọọmenti ya agbatalụ ndị ọzọ enyemaka? Ndị unu fụrụ kịta anụnwa ọ bụrụ na fa nupụrụ ndị Boko isi si na fa ya agba ọsọ ndụ fa na onwe ife ndị Boko ya emefa na ndị gọọmenti ya azọfa bifo mara ife na-eme. Ndị Boko asụọ fa akwụ gbuo fa ka a na-egbu anụ nchi, mana fa mana gọọmenti ya agbatalụ fa ọsọ enyemaka. Obodo enwere ndị uwe ojii nwee ndị ọrụ agha fa agbataghọrọ fa ọsọ enyemaka, fa were nwayọ bukọrọ ngwongwo fa na rie wee bịa ebe unu fụrụ fa nọkwa nkịta anụnwa. Maka na ọ bụrụ na fa apụghị agba afa enwere ike ndị gọọmenti enyezie ya na niuzu na ndị Boko gburu mmadụ one nwe ebe nwe nke a ga-esi etu anụnwa wee bie. Jezienụ ka unu gbugbarụ ndị Boko, gọọmenti jianụ ka unu chụpụrụ fa ndị Boko. Nke ahụ bụzi n'Ọka ka a ya anụzi nke ahụ nwekwa na ife mmadụ anyị afụkwana n'obodo Naịjirịa nke ikpeazụ anụnwa. Ụfọdụ nọ na kọmentị na-asị na ọ bụrụ ndị Boko na-achịzi Naịjirịa ọ ka ha mma na fa achịbazi ka ama na ọfa na-achị onwe iwu fa wepụtara onye ọbụla etoro iwu fa zuo ike danna ya enwe gọọmenti na-achị. Gọọmenti enweghị ife fa ya emenwu ndị Boko, ọ bụrụ ndị Boko kazi pawa wee karịzie ndị gọọmenti na-achị ndị obodo na nya bụ ife n'ọkwa alụ na tinebakwọrọ ya anya na ọ dịghọkwa mma. Kee na ife anyị akpọrọ nke a bikonu ekene na-efezikwanụ nku aka obodo nwere ndị ọrụ agha dị iche iche ọ bụrụ na ndị Boko bịazi wee kafa ekwesịkwa ịchụtu onye isi ndị ọrụ agha, chụtu onye isi ndị uwe ojii, were ndị isi dị mma ya eje nwụchu ndị Boko tinye ebe ahụ. Ọ bụrụ na ọ ya ekwefachụ facha ọnụ kọntrị fa ya eme invite ka fa bịa nyelụ fa aka chụọ ndị Boko. Esi na ndị gọọmenti ya ajụ ọchịcha wee jụọ ọgịga. Ọ na-abụ na ndị a na-egbu ka esi achụsịsị ndị a na-egbu ụmụazị na-egbu okenye, ọ na-abụ na ọ na-atọfe ụtọ ka ọ na-abụ na o nwere ife fa na-erichata nya bụ ife nke a nwekwa anụ ka ọ duo. Ndị mmadụ nọ na kọmentị na-asị ebe nwanne Nnamdi Kanu nọ n'ime ụlọ nga na fa amakwa na saịdị ahụ dị sevu maka na o nwekwa ike otu ụbọchị ndị Boko abịakwa saịdị ahụ gwakwa fa na fa bukọrọ ngwongwo fa ka fa jebekwa ebe ọzọ je nọrụ n'ọfa nwa bụzi ndị Boko ya enwekwazi siti nke saịdị ahụ. Ndị mmadụ nọ na kọmentị na-ajụ ndị akịta agbara ọsọ ndụ fa ọ na-enweghọ ndị uwe ojii na befa nya ndị ụlọ ọrụ ndị uwe ojii ma ebe ndị nga na-anọ ebee ka edebeziri ndị nke ahụ ebujefe ebe ọzọ. Ọkwọ nke nnụtị ka m wetara unu na ndị abụkwa ebe unu fụrụ ka fa gbatara ọsọ ndụ fa.